Kadang. Hah? Bagus. Benar. Apa yang malai apa dia ada ni ke? Ejagu ni boleh nak bata. Ejagu bonaka, ejagu beli boleh nak nak bata. Ini jadi kafu abamma noka. Muka malu makamai. Badike abamma ikenelege aisigin no. Nadiri zinammadu keji aga. Ezaga makana maga. In Zanya, you got for the actress, Mrs. Rita Edochie. In you got for the prophet, Arbalezama no man. I put I not singing no. Actress Rita Edochie is here in our midst. I follow Honorable Chumeza. Honorable Chumeza, I can not in there. Yes. Prophet Arbalezama, not in there. Yes. No. That's where it comes out. Yes. Nobody should come to this stage or block this stage. Stay by the side, please. Stay by the side. Even though you are covering, stay by the side, please. Don't block my passage. Don't push you. Guys, let's go. Taruzo. Ogudugudu super. Amusuna no bena super. Aya natago. Na ibo ga ibulu. Na ona bo ndi Igbo suwe odi ko oro ka na alia. Ezi egu nwa mu bu na ehia. Anatago be ni atata. Cinema ọ ga-akwado ọdalụ ọ ga-abụ bụ nke na-adị ọma nke ọ ga-akwa ga-abụ gịnị nke ezigbo ya wee na-asị na Igbo bụ Igbo gara ebe nwoke na nwaanyị anya n'oge abalị onye ọbụla ọma igolu n'isi ka igolu n'isi ukwu ọchịchị anyị ga-egburu anyị mụrụ anyị ga-egburu anyị
Nkonye chiri nyazelio. Nna anyị mara Christmas. Agụ epope n'ụzọ agụ epope n'ọnụ. Onye na-eme njọ bedebe njọ ya bebe mma. Nọọ mma ka a na-ekwuzi. Onye kọpụrụ egbe ka ogwe nwanne ya sụgharịa egbe na egbe a na-ewu ozi. Onye wetara mma ka ogwe nwanne ya were egbe na ya were mana mma a na-ewu ozi. Onye wetara otu nwaanyị gwụrụ Awụsa ma ụka o nwere ndị ba ji egbagbu. Wee na-asị nwa m na-eche eze egwu na ọ ga-abalị gị site tata ruo mgbe ebi ebi. Mụ na unu n'anya unu mụ na ibe na-akpọ ọkụ ọ na-akụ ebi ya. Ibe nji wee kwuru ya bụ na ọnụ aka mbịa bụrụ ọnụ nna ya. Onye nna ya nyere ọbụ eziokwu ikpe a na-amarị ya. Agbala nze apụkwara na okwu ụlọ maka na ibe anyị na-ekwu ọba na ụba na-egwu anụkwa n'isi. Abịa Abamma studio ụba anyị na-ebe Abamma nke studio ọnụ na anụmaji ya. Ada Igwe n'okwu ya. Kedu nwa m Somadị na ọnọgwụ ya. Chukwu ka dị ga-agwọ ya ọnọgwụ ya. Kedu ada m nke ọzọ Ugochukwu nyere ya bụ nne ozi emere n'onwe ya. Nne mụtara ozi emere bụ ya bụ Ugochukwu nyere na nsogbu adịrọ. Mma ha ndị nwa m Abamma ova Mike maka na ebe o mere dị ka a na-agụrụ ọgwụ ọrụ n'ebe o mere n'ike. Abamma studio ọka Eze Chinelo anyị ga-enye gị maikrofonu ọ ga-abalị gị. Fakwele mụ bụ prọfeti ndị egwu n'ala Igbo niile. Ọ bụrụ mụ bụ prọfeti ndị egwu n'ala Igbo niile. Prọfeti ndị egwu n'ala Igbo redio anyị na-ekene ọla awa fans ndị na-ebe dị iche iche maka na osisi ukwu nyere eze ga-echi eze isi tie ugoro. Ọ ga-abalị obodo Abamma studio ọka ụlọ okwenye na ọgwụgwe arụsị Igbo ọ ga-asị m kelee gị. Osogbo ekele mụrụ o bujuru m aṅụrị mada Krismas bịa maka ọmụ anya mmiri gbọọ ya ọzọ emere na amara ọzọ emere nọ onye dị ndụ nna ya ozi mere nọchite anya anyị na ndị nwụrụ anwụ anyị nọchite anya na ndị mekene ndị dị ndụ. Anyị ga-anabata nna anyị gọrị na Chikwa Chigwari nwaka nọ nọrị nne Zemene irite n'egbe jele mba na kene n'ebe jọlụ Nwanya m Igbo n'aka sigotewa egbe jele mba na tago Papa egbe jele mba na tago Nwanya m Igbo n'aka sigotewa
One that give me that. You never attack here. No more of what in it. He was in a country by I'll be able to hide you. No one got to put any giant to a war. I did one now. Was on a motoria. You could see what Yabi people guy. Two quarter men, I believe will guy. That's all. Put one more image. What average? Naja, gina chuka gaba one on one. Gina da, omona gina chuka na bano one abro gina chuka. No gina chuka one. Ya bibiga ma from tata wa malia well busy. Bye bye. I know no. Iba ba kai no. Tu bibe sigol da. We are allowed to study in the official way. Abamanaka is the model. I can let you
Challenge. I can make a the prophet on Yamuma Arbalezama Napogo. Arbalezama. You got put nation away, nature weebo. About to get one nemo. Nature weebo, Lutego, no, nature Lutego, one mother. And yes, no. Ever Jalimba, no, ever Jalimba, Nalugana. Nature weebo, Namokanalegi. In a kill Onyane momu me oho bubu bekonebo Okuji yalite we lite nime amabulegu Leche na mokanalege no Chukuka dibia wandaya Chukuka dibia wande kunare kalisa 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 Because I know for those things I want to tell the man on the preacher. Because you're going to be on please, we want everybody to get seated. Go and sit down on your seat. Generally, don't check your bum in on. They do we know no galuto uno. I'm not getting my hello. They will get it hello. I don't know everybody can above. Everybody can above. I can get down in there. There's no matter in the above. That's Jenny. Yes. Chuka, I got watching. Always do problem. I will call on every speaker to speak. As my body told me I'm going to get through.
Thank you very much, Morgan Entertainment and crew. Today is a wonderful day and it's not easy. Yes, as in Naman Kolomon Memma Kolo. Everything Joka. Yes. Yes. Chuka Dibia, because I can make or do easy. I can live in Chuka Dibia, Achuku, Anya Budiabala, Anya Budiabala. So let's have a tago. I want to watch Kita, I was Georgie, Kaiwaloku, as well as Ekuna, Tochuka, Guanyoku, Ijuegosi, and Okenya, Namal and Paka, Ekupazioku, Etibezioku. Because Nile Paka, because can you microphone? Kaigani Ruapoji. Ana maya ko nya ko na no me ko no ai tele no ti anu ma no do ai no kwa ni la ko no do anwule ko no bro no do aga kwa no do na no ko na wo ti mu na mo ni mu wo na ku bia kana bi ni ko ko na ko na na ko pe se do ti Kana kanya kana bana kono kase katata no lo mani ne na ne kai dudu ma chakwa wa kina chakwa ya ti kana atara me bia sa no ka kibe ta de na ka ayo kai na yo ne kwani
ọnọdụ anyị nọ ebe anụ abụ ọnọdụ ọkụlụ onwe na nwa anyị nwoke bịakwutere anyị ka anyị na-anabata tata echegbu Igbo anyị na-anabata ya n'obi ọcha n'obi aṅụrị nọọ ezigbo ibe ka imeela anyị na-ekene gị ekene pụrụ iche maka nke na-anyịkwa gị na nke dị n'iru kwa nke ka ọ dịkwa n'aka ka ị na-emekwara anyị na-aga n'ihu a na-ekwu na aka niile ọba niile etu ewu adị eje arụ ga-adịsịba mma and ihe ijebe bịara ire anụ a bụ ije anwụrụ gaghị enwetakwa ibe ọma na ya onye nọ n'okwu na-ezinụlọ ya n'udo n'ọnwụ anyị bụ ndị nke unu bịakwutekwuru ebe arụ adịghị anyị mma anyị ga na-eme ọbụma anyị na-anabụ ka emekwu nwanne mma site n'ike nke etu anya ga-emekwu nwanne m na-ekwu na ọ ga-abalị ụmụtara nna nke nwa na onwe gị ọ ga-ata gị nke mmadụ ama ekwutere gị ụdị ọnọdụ n'iru ị ga-anya ya n'ala ọnọdụ na nke nọdụ ya n'iru n'iru ka nwa mmadụ na-aga ọ na-anachiere ahụ ya na ọ ga-anya gị mgbe ọ ga-abala gị gbakwuela anya bụ ndị bịa na-eje nna biri igwe ana m anyakwa gị ka ọjọọ igbo n'aka ka ị bịa nọ n'ele anya ya ozie ya onye ọbụla tara ya ka ọ tata ya ri ketata ya dị mma ife ndị aka nna ya n'aba Jizọs bụ onye nwaanyị ndị ọga bịa na-ekwu bụrụ ọjị Eriko kedu ụmụ ya otu ga-anyela anyị aka kusa Emeritus President in Super Development Union in the person of Honorable Osingoye. Ọnwa Abuja nnekwute ọba aka egbuchi ọnwa anyị kelere gị narị nne nnaali mpak awapụgo ọjị yes igwe ụmụeze ihe nwe ihe agwa anyị ha ka ọ mechekwodo igwe ka o mechie ka ọ bịa ọgwa anyị okwu meanwhile aga m like ịkpọlite ka mgbalite Ichiakụ nne Udebi Akụnne Udebi biko gwa anyị obere okwu iji wee gosi na ihe a na-emeta ka ọkwa anyị usolie maka oge ịbata o nwere ka isi gbalụ m ọkpa kọwa m so kọkwana anyị obere okwu na ịbụa ka anyị wee na-atọ ọjị a wee na-enwe nghọta maka na ụfọdụ amaghị ihe a na-eme ụfọdụ macha ama mana ọ na-akọ mma ka anyị na-anụ ọnụ ndị okenye ka o wee na-edo anyị anya ị na-adịko gwa anyị okwu believe I'm one. Believe you. I can go to the I'm not possible. All the village now, they come. But I know I'm going to go. I wanted to let you go. I'm not on that. Let's go. I read them. No, but you never see money. I can let you go. I can let you go. Don't matter. I don't matter. I just sit to the level. I'm going to biko ọ ka na-adaba n'anya ya ka anyị ghara ịrapụta aka ma obele okay I got invited on stage now a very wonderful artist Amama can invite the artist again on stage go perform online one better again that you we can have part even does Nature Weibo Naka Elutono Nature Weibo Naka Elutawano Onye Subano Mambala Elutawa Nature Weibo Naka Eba Jalima Elubono
Nagaronia. Eja Wibo Nagaronia. Nagueluagi. Eja Wibo Nagaronia. Ebiko, get stage, get ready for Eja Wibo Naka on a live performance. Yes, in a very short time now, I will be inviting Chief Eja Wibo to give us a little number, a consolidation of his mission today. Eja, please, he will come to the stage and give us something so that we refresh and wait for others. Because yes, he's coming to the stage now to perform. And if I may tell you, he has what it takes to perform. And he has the character of his father. He is the right son. If I'm not mistaken. Yes, I'm saying the right thing. Obi Otoramba. Nobody like a jabu. Oku akanji agogo no gbe awo enu. Na kanji agogo no. Na agogo obu. Na agogo awopo. Na agogo nli. Na agogo mmili. Na agogo mmili ngete. Obi Otoramba. Dalome. Because on stage, yes, I come. Wadowegu, Wadowegu, and Eja Wibo Naka Nabia. But our mother, I am a million kitty about 1 million more. Ada Mama, I am a million kitty, 1 million more. Ojala Rango, Nabia. Ada Mama, Ejima, Abuna Wengo, Ejiwebia, in Alabadia, Abuna Kutasia, I am Biggie. Dalon and National Morgan Entertainment. For their good works, they are wonderful, you know. In any for a stage, chapel. In any for artists in here, the family in Gabasi. Now, God bless you 10 times. God bless you, dear. Hey, man, I know who I go see Animam. Nachi, or now what means in our family. Yes, that's I call. I'll give you to now. Never go to Canada. Never go to MBS Academy. Idea can't do a man of one. I don't really sure what's it. Okay, on stage now. And she might be willing to go. What do we do?
Bia Uzubo, arrest straight. You don't see Amabi? Okay, no wahala. Because Kabechu can on your answer. Because my brother, please come forward. Come forward. Come forward. Oh, I need to check it. I want time. I need to check. We don't have time to waste. And the next already is on stage waiting. Kenabatia officially because you already know me. Maka Omena Nandega deliver. Omena Libo Gadilile. Omena Libo Gade. Unko de Nambana Yalembanli. Musubela Adio. Iva Mefonani Unanugegu. Okalibonya Mahana Bambu Kwazi Sonia Gemale. Ezela Bobo, Neje Wibonaka, Elute Bona. Obemane Betiyama, Ebitesi Numana, Awa Wandozuna was Aroke Malivehu. Neje Wibonaka, Elute Bona. Yesu Bueno Mambala, no, Neje, no. Biko Kenuchu Kadibi Anyabi Ozubo. Yabi Agana Bata 1 year, Abama. Have you seen what I'm saying? Because Chalono. Nachuka Dona there. You said you don't go as broke or be there. Nachuka Dona there. Chuka is coming. Chuka is coming. Wait, hold on, please. Hold on. Because I get you Chuka, one below here. Because my brother Chuka is. I get you go below here. Get up at one day you work. Get up at 1 night you work up in nature. Officially, can nature to the you I can let it so. Una no le sensi, la come ne fate non mi va a cane. Non è gioco. Mo che io quando vedo mo che io andavo. Che non lo fai se che devo non ha cane. Che non va canna mo. Io volevo provare me mere. Brief na camera na. Color. Bene. Iba kana kagere. Epora mama kaso kama. Aga na umu. Mama kaso. Kana kana mama. Na logo yo. Mama we me ko ngala lo ya. Ko ko na. Ana jo. Ai na mas. Olu ka mo se man. Olu ko mo se man. Na sa ta ba ko se man. Mana eu ganho ele. Boa hora, ele. Não é seu amigo. Não. Ona rea kananye. Ona rea kananye. Ni jana jinna madego. Abala seguro. Muna ya wuri ko. Kutoka tena. Bende guya lo ke taraka. Muri ke taraka. Ndi mozi to so. Nala. Ndi mozi to la. Lo ke tasu ni. Ona bu lo ma. Ayo bole. Oga masu. Ke ko na ke ko ala ke ko. Ena bara frontata. Ini gue. Kerja ini kerjanya gitu. Aku suka di kota. Oke itu. Pun nada itu ada. Pun nada sama itu. Ayo ya. Mama. Ini lalu kita berusaha itu lebih suka ada. Kamu ni.
Apa kau balik lagi? Nah, mana mungkin? Mana akan ini? Agak kor kan lagi. Mana akan? Ajuhu ana-akpọ Ozemene Nsugbe nwa Igbo niile na-akpụ ya Ayaka Igbo niile mana ọ na-aga nọdụ n'elote ikwu otide mbọsi wurugbo otide maka alịnwa
sina lega na emoro ya sina eje je olu asina wari no bo ya abo na mbali ji mazale no si abo wa abia o anaba oburo odigo late ma na eje sina ki aka odigo late no mari no bo yesubo siko je obodo nnia na molia o eje yo ozigbo siko da di na late awele sina na eje no ga bo han lege even the who sugbe na ewu iru abumo asim madu woman be man oburo o mu ko wulu ora sugbe mu de wulu ora ni what's the issue ala na ge na taliban na ge na ju na ju ma ju o wane ge ma ebe ga ju na ju ma ju ro ge na ebe bu ben na ge na mu nne ge na bia ben na ge na na ebe ben na ge na na la bo suri na bo ha maka ge ayi mo lo bu amosu na ndilo na bo suri na abo ha maka ge mo na wo sto ki ga ja ki ga na suwe na wo ki ga ja ki ga na ge na ki ga sunu wa ki ga de bu na na ta ayi ga de bu na ta o agali o ego yibo ndo so ki lu ono agali o aka ebe no ya wo ni so ka la ebe na oba na bia o bu me we gbo bi lo bu tesi e mana ile na mo wa ga mi e una ru ayo wa na ko na na ji ayi na ji ma mo da ayi ro na ji ma e wuni ga mani kale na ji no wa ga kan na mana ira ile wa bi no de le fada ma ya lo te brother de wa mu na ji ko le ji mma ko le ba mma eli wa le li wo mu na ji ina eli ina na kan ligi ina wa na kan ligi ina na ka ebe gi ya lo ga le gi mma ijo ma ki da na be na ijo ma wa da be na ku ma na ligi sube iwe Yes, 1, 2, shot. Yes, 1, 2, shot. Yes, 1, 2, shot. Let's go. Yes. More than Inajirita yaka hunobo zemene suwe ipotelige chichozo niluke na mweze budogu kaije malebe gusi sekodelefia nemuo kukukwe zemene suwe ipotelige chichozo niluke na mweze budogu kaije malebe gusi sekodelefia
echichi ọzọ nyeluke egwu chikwu nyelimu odogwu ebenue aba mma n'ọka ịmakwa na anya bụ egwu butere n'ilu na asị ụbọchịrị ka echichi ọzọ nyeluke n'ikwu nne m ama n'uko ebe amala ebe ịkwa ada ebe ebe anyị ka analije ebili super ụbọchịrị ka echichi ọzọ nyeluke na mgbe eze bụ odogwu ebe kaja amala ebe gosiri segotere maka ọ bụ mmanya mmanụ ka ekwuru wee sị super ụbọchịrị ka echichi ọzọ nyeluke na mgbe eze bụ odogwu kaja amala ebe gosiri ebe na nna m ebe na-esugbo ewu ọgwụ wee ji ibu ya wee nye n'ata mụmụ na-echekwa igbo wee gbakwuela ọgụ wee nabikwu nne m ihe obere udedele Super
Igbo n'aka m na-ekwu esi ụmụ eze dachala wee bịa Igbo n'aka amasịrị mma ike Igbo n'aka topụla abalị Igbo n'aka abalị ọbanye ụmụnne m a na-amara onye mụtara ọbanje mụtara odo onye mụtara ọbanje mụtara iso obere ebe na-eburu na nkịtị Owe jeri jedi na
mi bọ̀ náà kàwé dẹ́mọ̀. Wọ́n mú tọrọ wọn ní mú màkòlíkòlí. Màkà kéde nílé sí náà ń dó tu èsì ká. Ìwé di náà ń dó tu èsì ká. Nná mi bọ̀ náà kàwé wọlé dẹ́mọ̀. Wọ́n mú tọrọ wọn ní mú. Iye ọmọlú wa bí òwe. Ẹ̀wẹ̀ sí yẹ. Ọ̀wẹ̀ mú tó kú àgbo ìbò náà kà. Yàgò kú àgbo ìbò náà kà wọ́n jẹ́ wẹ́n ti jẹ́ di. Wọ́n jẹ́ wẹ́n jẹ́ di náà kú àrẹ. Ẹ̀wẹ̀ sọ́jà ọ̀nyẹ́ ìṣẹ̀lẹ̀ sọ́gbọ́n wẹ́n ni. Ẹ̀wẹ̀ sọ́jà ọ̀nyẹ́ ìṣẹ̀lẹ̀ sọ́gbọ́n wẹ́n ni. Kogo lizu asa
Eji wemu na mose benesu. Ibo na kakulu yeje na suma. Weku nyenu. Odi yenu ni yana kobe ya. Kuweshi kukalo. Wewe limbulo sora. Siji kukalo. Odi nenu nogina. Vabia bulo nyakebe. Nobutati. Kone nyena moseme. Ikekebi. Owewe nyebo sora wetiye nono. Umune musube nina. Nobu nyebo sora. Obu nana muna akueku. Odiko kundu de nono. I don't know what I neba. Mbosabo kundu do jaguaro. Iklikete kundu do na waneba. Sube ni vesi kachi.
ite alụso ogwugwu ite osegote ya ọgbọsọgwụ na-alụso ogwugwu ite ọkụ eji ahụ ụzọ wee mere ha nyarị wee gbogotere na be nna m ọzọ emere nsogbe wee rute ebe egwu ya nna m ama anya nzu ọmasị anya nzu ọ naba ma ọ bụ ojebe ebe ọ na-eje arụghị na anụ gwa ka ya ga n'ebe Igbo n'aka ọ bụzili nna m ọzọ emere n'anya ike ya pụtara okwu kemgbe ndị ogbenye wee gbalị ya wee gbala dọkwa na nna m ọzọ emere ọ na-alụrụ ibe ma kolikoli ọ bụzi na adọ nwa si n'alụso ebubu ide wee segote ọchịlị ndị ogbenye isi wee segote ya bụ adọ nwa n'ime Igbo na-aka obu ya bụ adọ nwa mụ ọchịlị ndị ogbenye wee segote nna m mmasị anya nzu ọchịlị ndị ogbenye wee chi ya ya mere na nna m na mma mmarị iwe ọzọ ebe nọ na-egbuke ya mere nọ na-agawere ọnwa anyị ụzọ unu ana n'ugwu iwe m na-egbu ihe ya edere udede n'anya ya edemuwe Adonwa wee sekrotezi ya na mọze mene wee masị anya nzu ọchịlị ndị ogbenye wee tinye ya ọzọ mene wee binye eti si na anya aje ka nacha dikwu n'iya na anya aje ka egwu ọnwa o wee gụrụ ọnwa dị ravi ya Kizizi bwezi isi ọka wee bịa nke bụwa ezi gala mmanụ uke ezi gala chi ya bụ ezi gbalatọ unu ma na-agbala ama mbala na-agbashi egwu ike ya ndị ọgbanje na-adọ nwa chi ya n'ebe Igbo n'aka ohu na-eri eke ụmụ ọgbanje wenu ka egwu nwa akwụ nwere ube eze weti bawe gbawe egwu bawe ebe anwa dị raiva ọzọ emene n'ime moto chere elu moto chere ilu n'ezi acha wee jeze wee ji iru n'ezi ama n'ụka deraiva wee buru ya gwọba bawe tụrụ egwu n'uju agbọbụ na n'ama n'uke benwakwụ nwere ube eze nna m ọzọ emene wee zụrụ ọkịka wee zụrụ ọkịka wee lasa mmiri ya nwa deraiva alasigbuwo mmiri ya
But you
I can nature Weibo. Abama, over to you, please. Subway Kenemono. Subway Weaver. They made a Umudu Varana. Ozemene Subway one Namuka, but us on nature. Oh, look one, it wasn't away while one of an ambulance. No, as the Obuma Bona. Ebido megbu mụ na Ozemene Subway mgbe egwu ji nazi anụ ụmụaka mgbe egwu ji nazi anụ ụmụaka ọ dabalụ mụ na Ozemene jekete asị onwere onye agụrụ ezigbo egwu emeche onye mụrụ nwa na-anwụrụ anwụ na-eche nwa Igbo segotekwe atụwa ntụtụ ọ bụrụ na amịlị na ụta akụghị oyibo bụ aṅụle anyị na-ekene unu elu unu shiza ka ezi azụ rapụ iwe niile unu ga-eme bịa na alụ nwa unu na-akpọtụlụ unu anyị na-ekenekwe Chuka ịgba na ka ele isi nabata nwanne gị mekwe ka ọra mmadụ mana na-eche nwanne gị ana m anụ obele mkpọtụ na ndị yutu si na a ga-edebekwu abịa na yutu Nsugbe biko kwugodo n'aka na ọdụrụ izi Chairman youth na-agwa m si na oke niile a na-eke na Nsugbe na ọ ga-eketewezi enyi o kwuo biko na ọ bụrụ na ọ ghara esi n'ọnụ m kwuo oke na agha eke ikwu na-eche nwa Igbo ana kwụ ọnụ n'aka na ọdụrụ izi ndị youth si na agha awụ ya na-eche na nnukwu iwe a na-ekwu ndị youth si na agha awụ ya ana nke gị biko no oyibo bụ aṅụle ana m ekenekwe PG ndị Nsugbe bata anụ ana m ekwelu onye isi ana m ekene youth president ndị Nsugbe daalụrị na ọ ga-ama anyị mma anyị bụ mgbe ịbata kama na ọ na-anwa unu ji egwu n'ọnụ ana m ekene Madam Christmas na ọdụrụ izi na-echegbu katala egwu ụmụnne nwaanyị tọfụwa ọgọdọ o nwere ihe okwu ọ sị na Ozemene nwee ebe ọ na-afọ ọlịlị na ọkwanụ mmụ ya nụnwa ka ọ ga-aga ọmacha mma agabụge anya nwaanyị atọ n'iru ụfọdụ ụmụnne nwaanyị zọba ọkịka nsị a na-ezu okwu na nke ebe a na nke na-ezu okwu na o nwere ikwu ọ sị n'eziokwu ọ ga-amalụ unu mma nwa obere oge m ga-arapụ unu ka m jee nwe ndị na-achọ m nọ na nsị ka m bịa na ya alụ nwa m nwoke nwanne m nwoke mụ abụkwuru nwa Ozemene na agụwa success of my life ọmụnwa bụ injinia Abamma studio n'Ọka ịnụkata egwu n'ọsịsị Abamma on the beat ịma na ọmụnwa ọmụnwa bụ producer Morgan Entertainment ana m anọchite anya Emeke Nwaọgụ eji ọghọ imerie nnọọba egwu nke ndị Ọka eze Nwaọgọ ọ dị ka anwụ na anwụ anyị na-ebe na-ekwe Ada Emeka Ọgụ eji ọghọ nọkwu Ada Emeka bịa kene n'ọra bịa n'ọkwa ahụ unu mere iwe niile Emeka Morgan na nwanne ya nwaanyị o zitekwurie zite m nwa prọfet ndị egwu ka ọ na-aka ọdụrụ ize Nsugbe ekene m unu ndị igwe no adịgolo unu na mma multiplication ka ụnọ si ya aba and ụzọ mmiri na ọbụrụ ụzọ nkụ n'aha Jizọs biko no alongside anyị nwere former Godin Achinkwa Godin Nwakalọ ọ nọbụ ebe taa ọ bịa maka anya bụ ibe a ga-eme na ego dị ndị mmadụ na-atụ anya Godin Achinkwa gboo
ọnọkwa ebe achịkwa nwụrụwo mana gọdị ka nọ gọdị gaba agwụ na obere okwu anyị nwekwe prọfet ndị egwu Arụalaeze ama Nweke ọ nọ n'etiti anyị maka emechi iwe ahụ ma a ga-achọ nwa obere iwe ka o wee hụ na iwe mekụ ọnụ ka na-echezata okwu eze nne ya ogbogolie mana unu ga-emezi ọfisal okwu eze nne ya ndị mmadụ n'azụ unu ga-eji aka unu nye ya tani gọdị kene ya nabana. Hello. Hello. Hello, that's what you. Ya no na agwa de go you agwa de ya ho baba ma ya rumu. Baba na no mo. Baba mo na go lu. O wa no ma fa wa de mo. O wa no dogu wa de mo we. Di mo. Bebe ba go aro ba ka no zo bom we. Asemuji rezi na wakamale beda kwende dujale Japo bodo yena kode Japo bodo yena kowele kalu bomba musemuji re Asemula nya David wewe ka jodo kuwende mo Zikiriya te Bage bona Nsukwe kono na aka na odrizi Obu agole na apamuta na ade bibe ninye na nchetere Osemeni Igbo n'aka Peter Achukwu ọ na-abịa ka na-eme ibe ninye ọ iwe obu agole anaba na ụnụ anụwo olu gọdị na ọ dịrọkwa izi
Igwe ịma na ibe nwa Nsogbu delugweni ọ sị na egwu nwa tọgbu onye na ibulu egwu anwa n'ike na ọ na-eche ka onye kwata ya ọ ga-enye gọdị na ọ na-eji weta ibe ọ ga-enye gọdị ị na na ego dị nyezie na ego anwụ ichi ihe gọdị na biko Igwe okpu mmụ a na-ekwu okwu na-abụ ọzọ eme na oke ọzọ eme na anwa achọ ka enye echie nwu ya a ga-ekpubi okpu ya nwụ taanị ọ ga-ekwusi ikpele na mbala be nne ya a ga-adọba okpu ahụ na tebụl gọdị ọnya bụ onye isi anyị na-ekwute anyị ekpubezie ne ọ dị mma n'aka nke ọzọ ke prọfet ndị egwu Arụalaeze Nweke prọfet join them there Sam. We are leaving after the coronation. Arụalaeze Ama Arụalaeze Ama Weze Nweke maka ọnya na Sam, watch yourself. DJ Sound Seas. Nsogbu anyị ekene unu. Ọ bụ unu n'anya iwe nwa bụ ogbueze ọzọ emene Nsugbe ya ka a na-enyechile nwa ya na oke lụrụ nna bụ nwa ya ga-ewegbelu atụ anya na-ekwudo nwa na nwa agụ bụ agụ nwa agụ a na-atara ahịhịa aghara ewere ibe nna nye onye ezi maọbụ onye ọzọ ọma mbala n'inye ana Igbo n'inye ọzọ emene Igbo na-akaba eze egwu ekwuchekwa eze egwu ebili ekwuchekwa mgbe ekwu onye na taanị onye bụ nna anyị na-egwu bụ Gọdị na ndị Nsugbe na ihe Nsugbe ji bili ya agbakọ aka ọnụ ịnwa Nsugbe niile bụ igwe na egwu bara unu niile ya agbakọ ọnụ ewe kpuru onye ahụ na-eche nwa Igbo n'aka ogbueze na-aba nne ya na a na-azọrọ ya azọ ewe chịkọta iwe ebiwezi ọma egbunyekwuo prọfet ndị egwu ebili na prọfet anyị ka ọ nọ n'ụbọchị taa Arụalaeze Ama ka belere ndị mmadụ aka egbunyekwuo onye ogbu nkie ihe a na-eme wee dabaga ọnya ka a na-eme na ka anyị nyebezie nna anyị na-egwu iwe igwe eji ekwu okwu Anambra ekele mụ Anambra ekele mụ Nsugbe ekele mụ Nsugbe igwe igbani Agụleri ekele kwuo mụ ka o si mee bụ na ije edeta na tọrọ m ụtọ ka o si mee bụ na na-eche Arụalaeze Ama bụ mụ na ha na-abụ mana owu kọmpini ahụ nọ n'ụgbọ Boga Entertainment owu kọmpini ahụ ka mụ na prọfet Arụalaeze Ama ndị Igbo niile nọ anyị nọ na Boga Entertainment ụdị ahụ ka na-echewe Igbo dị anyị niile nọ n'owu kọmpini eze egwu ka o si mee bụ na ọgbọ ka nna agụlụ unu na-abụ
Mbochalia unu. Iwele bu ugwe. Bu obugi. Emelo yebo ndekwu na unu. Neba. Yebo ego bu ahụ. Emelo bu ndekwu na unu. Ibe bọọlụ bịa. Egwuregwu egwu ebia na aka mbịakwa. Anyị kwere ya taa dị. Na-egwuregwu ahụ eje debe n'ụlọ. Ọ nwere mbọsị eji echichi igwe echi. Mbọsị ndị Bokani tatameti echi wala abụ echichi ahụ. Mbọsị aka nna m aja egwuregwu ahụ anyị bịara ya debe n'anya. Ị na-alụ anyị? Ụdị ahụ ka ọ dị bụ Arụwareza Aba Prọfet egwu ebili. So I get a book here, get the tedge, the baba. My brother never was it a child. Where you see the man of the Jabu? You have a book, you have a book, Kaiba, you have a book. So my big menu, a big menu, as a great but I'm not doing it. Sino Prophet Katiai. Can I begin audience? That kind of people. I'm not a broken book. Yes, can we take a broken to be good. To be good. Kiss Obi Musamu ya ngule ben whatever. Makana mna come sing na anezero nyawe. As case may be, if I know today we welcome our young brother Bataline, do a very great thing and everlasting history too. So as we can only bundi do why we have been ya chala and we gonna spoon. Kisibu body chugo siagi. Om no bro people let say almost monkey deva. Onya breme siko be meba gadi. We were born small to grow great, and it is meant for everybody on earth. So, it's a nice pleasure meeting you today. Upon the years I know Nime even the Hunibuna. If you Nachoku make it in due process, but now London and the Bunga to frank with you people, and I'm going to say I'm just flashing my way. In a sense that now this young man, but about today, be very needed. I don't know Benin last year November. We see one more as a preachy. You come with him call from this thing. November last year. Remember that even and waiting another that very day. Now I was so happy. He sent his music on my WhatsApp. He said this man to you. Just about 2 weeks ago, Morgan Chief were on my phone. Welcome about this development. Somebody you can even come on and we discuss a lot and we got everything in one. I said, boy, you must preach, but not standing on the other side. Today, can go now when this young man battle back. No, I'm a couple. But I can see you. I'm another great day. After no one, I'm going to send him now. Who this young man go? Oh, now, you people don't understand the version. On express how a baby were my death. Or they can be and I will see you and I say now you see by yourself. I saw and I so let's move any over there got wrong. I didn't want to get to at the great one so because now thank God the man was like one. I want to wine in a great form. And then we say I see the come everywhere about that. Now I give you a stage and I was up and that's a papa. Open living and no boss in Yaki Colocata now. So, my young blogger find me. Can take more. I don't know if you're radio. Besides, this is your merriment. Your merriment of our own. We're not seeing the wrong there. So, what I felt in myself, which I'm not coming, no, they are having a woman near Conora. Monkey was a name. Very near Conora. This family is so, can I see now? Next on your way, can we now want it? Igwe. Nsubo igwe. Onwe lo okwu odukwu bulutaloto. Osi mbosa ga ekwugo okwu no okwu nwa ga du n'ime ozo emele nsukwe ozo emele nsukwe. Mbosa ga ekwugo okwu owu na ego adro nsukwe ka auto. Okoro ka ko na aka. Go na aka osi na obu na ejimenya merriment iji ntemwa adro.
Bikono anyị ekwugo n'okpu nwa na asị na ebunye igwe ka ọdụ n'ọnya bụ nna obodo okpu nwa ụbọchị achọrọ ya igwe ebunye anya na anyị akụ izu pụọ anabana ụbọchị abịa coronation nọ n'ama ka a ga-anọ mezie na ebe nwa ghara abatasị n'ama ka a ga-anọ mezi ya bibe nke ga-anapụ unu mbọsị ahụ kwu a na-eme prọfeti ndị nnukwu ekene m unu nsogbu igwe biko ke MC anyị na mmalụchaghị ọlụ nke m na-ekele eke MC iwe nwere eyi na alụ m nke m onye ọbụla nwere ọlụ enwe m ọga ọ bụrụ m ga-akwụ ụgwọ ịchọsịkwa ka m kwụọ ụgwọ na mmụọ ghara etizi m oyibo abụọ apasị m enwego m adreesị o nwere eziwe m ọnụ n'ọsọ m na-akparịsị amụ ngwa gaa biko agba mma n'ọka ọnya na-alụrụ Morgan Entertainment ọlụ egwu ọya ka nsugbe egwu godi na-achị nkwa mgbe mụ igwe kredo ayaka eze egwu ebili Igbo niile ọnya na-alụrụ egwu agba m ekelele gị anyị si gị na-eje daalụ anyị kelele unu nne ọ dịrị ofe tata anụnwa ọ bụ na ị na-anya na mbala mmadụ jụrụ ya a na-akụkọ aka ebe a ụ na-akụ n'aka na ya nọ na chọọchị na-eme crusade a na-akụ aka prezident a na-akụ aka biko Chuka dibịa ga-eji egwu wee bata ebe a na igbe akụ na icheni Chuka na ndị otu ya ga-eji egwu wee bata Chuka ka were egwu abata Chuka ga-eji egwu wee bata ebe a na n'obere oge ọbayalịa n'ọgbọ onye amụma Arụbalaeze ama the prophet onye ga-ezi nye adụrụ ndị egwu ya pụta n'ọgbọ onye amụma prọfet Arụbalaeze ama ọtọọra mba obi ọtọọra mba iwe onye nwayọ agwa anyị na ya patuo prọfet Arụbalaeze ama gwa anyị okwu nsugbo mma ni o nsugbo odo ko nyazali aka m ekwu bụ aka m